Adema ekelela m nwoke ekele nwaanyị ọ ga-adịrịrị ya bụ na mma asị m ka onye chi ya zelo anyị abatago kpọmkwem n'oge nzukọ ga ji asụsụ Igbo wee na ekwu ya dịka o si dị dịka o si eme n'ala anyị ya ewute n'ụlọ n'ọma na-abụ na elekere ya 3:15 kpọmkwem ka anyị na-ebido mana e were ihe mere ede ji bee nwe ya mere na ọ bụ mbugharị ka eji ele afịa ọkwanụ ka o wee dị mma mana anyị egwu ego chinchi maka na ezuona ka ahịa eru udene ọ na-abụ ezuo ka ahịa eru udene otu a na-atụtụ ga abụ m Chiziane Amechi Ugwuela nọrọ na ya Tobel ya bụ Tochukwu ọ nọ na wee na-ebube ya na ihe niile nke anyị na-eme na YouTube ya bụ kpakpando ebe a ka ị ga-afụ ya ị nọrọ na mba ụwa dum ị na-ekiri anyị wee na-afụ nke anyị na-eme. Abụ m Chiziane aga m agbapụ ọsọ ozigbo gịnị ka anyị na-ekwu n'izu ụka a ndị otu ọhaneze ndị ntorobịa n'ime ha ekwuru wee kwuchie ike na ọ bụ ndị Igbo bụ ihe kwesịrị ịchị Naịjirịa na ọ bụ ha kwesịrị iwepụta nwafọ Igbo ga-achị Naịjirịa n'afọ 2023 nke na-abịa abịa. Aka na-ekwu nke anọrọ a na-ekwu na ọ bụ ndị Igbo maka na a na-ekwu ya ụfọdụ nna ndị ọhaneze bidoro na-eti gbogbo si na ihe ga-aka mma na eme na Naịjirịa bụ ịhazigharị ma ọ bụ dozigharịa Naịjirịa ka ogbe na ogbe na-achịkwa onwe ha na-ama ihe na-eme na be ha wee weziri ụtụ na-atụ ezi n'ọchịchị etiti ka ejiri wee na-eme nchekwa na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Mana ka ndị ọhaneze na-ekwu nke a na-ekwu uche nke ha ndị sịrị mba na ọ bụghị ihe a ka a chọrọ bụ ndị otu dị iche iche bụ ndị otu na-achọ obodo Biafra. Ihe ha na-ekwu bụ na wee dị na achọ ka nwafọ Igbo cha na ka ndị Igbo nọrọ onwe ha were obodo nke ha a ga-akpọ Biafra ma ọ bụ obodo nke ha bụ Biafra ya bụ na Biafra ka ha chọrọ. Ya mere tata anyị ga na-asị dịka o si gbojuru dọrọ ugbu a ndị kwe na ndị ekweghị onye kwuo onye nke ekwuo kedu onye ga-ekwuru anyị kedu ihe anyị chọrọ n'ala Naịjirịa. Anyị chọrọ ka anyị wepụta nwafọ Igbo ga-achị ka ọ bụ ka anyị dozigara Naịjirịa ka a nọrọ n'ogbe n'ogbe na-edozi obodo ma ọ bụ na mpaghara na-edozi na-achị na-atụzi ụtụ etiti ka ọ bụ nke a ụmụ ndị obodo anyị ụmụ Igbo chọkwara obodo nke ha bụ Biafra ọ ya ka mma kedụzi ka a ga-abụ gịnị mere na ya maji ofu olu wee na-ekwu ihe dị ara anyị kedu onye ga-ekwuchitere anyị kedu onye a ga-ege ntị ugbu a kedu nke ka mma ọkwa ya bụ okwu mụ na gị ga na-ekwu n'ụbọchị nke taa maka na oge adịghị anyị ga-agbapụ ọsọ ozigbo ka Amechi Ugwuela gwa anyị ka uche nke ya dị dịka o si ada n'ala anyị. Amechi Ugwuela ndị kwe na ndị ekweghị ụfọdụ si na ọ bụ ka a họpụta nwafọ Igbo amara na a ga-ejikọ aka chọpụta kpọpụta gị ka a kpọjenere gị ndị Naịjirịa ka ndị Naịjirịa bịa n'aka ka ma na ị ga-achịwa Naịjirịa ka obodo a dịkwanụ maka udo wee dị maka na ụfọdụ si na achọ ka udo dị na Naịjirịa na ọkwanụ oge nwafọ Igbo ga-achị na ọ ya ga-aka mma mana ụfọdụ sịrị mba na ọ bụ ka a hazigharịa Naịjirịa ka a nọrọ na mpaghara n'ogbe n'ogbe onye ọbụla chibe onwe ya dịka ndị Igbo chibe onwe ha hazibezi ihe dị na be ha kama ka a na-atụ ezi ụtụ n'etiti abụrụ na-aka ọ nọkwa na Naịjirịa mana ogbe ndị Yoruba na-ahazi obodo ha ndị ugwu na-ahazi obodo ha ndị Igbo na-ahazi obodo ha na ya bụ ihe kama mana ụfọdụ sịrị mba na ha chọọ dị ụdị acha na ihe ha chọrọ bụ obodo Biafra na ha chọrọ ịma maka nke ahụ ma nke a na-echetara m nwanne anyị nwoke Ọkịja na-akpọ kemgbe Ọkịja gbara anyị emeri wee si na ebe ọ bụ na ihe Igbo ka anyị na-akwalite na ya na-akwalite Igbo anyị jeburu igbe mmanya ihe mere n'ala Igbo amara igbe mmanya ma ya na-eme n'ala Igbo si jeburu ya bụ ya nwe si njeburu mgbe ihe ogbu ọja bụ ihe ajịbọ bụ ihe ezi nwa ka ejiri na-ahazi maka na ihe a na-eme ebe a na ọ na-amasị ya nke ukwuu wee na-asị na ọ ga-adịrị ya na mma maka na ọ na ịma na ihe njikwute ya bụ na-ewe ndị si na ha chọrọ obodo ha bụ Biafra
Ọkịja na onwe ya so na ndị na-ekwu ya na-enwedị ihe gbasara na ka e were ka ha anaba were obodo ha nwere onwe. Kedu ka ị kwuru na ya mechi ọ ka atụnyelu gị ka ije chịba Naijiria? Chizi nwanne m, Igbo ekene m n'unu na ikwu eziokwu. Obodo anyị a bụ Naijiria ka o si wee dị taa. O nwere mgbe ndị nọ n'ime ya wee pụta wee nwee nnọkọ ọgbakọ wee sị dịkwa ka anyị ga-esi wee biri. Ọ ndị ọcha bịara bụ ndị kpokọtara anyị ngwa na ngwa, kpokọ anyị ọnụ si anyị dịkwa bụọ anyị aha baa anyị aha Naijiria, wee dọrọ anyị oke si nekwa etu a ndị a bidoro ebe a ruo ebe a, ndị a bido ebe a ruo ebe a, wee were ọchịchị wee nyefee n'aka ka ha si wee nyefee ndị ha nyefere, o wee kpọrọ ụwa. Mana ọ bụrụ na etu anyị si wee nweta onwe anyị, na ọ bụrụ na anyị mewere ihe ka esi kwesị ime ihe na ihe akaghị dị mma, mana ihe mebiri taa maka na ndị mmadụ jiri aka ha wee mebie ya n'ụdị na gị na mmadụ nwee ihe, gị na mmadụ nwee ụlọ, ị na-achụpụ onye anwa ka m were ya na ụlọ dị anya ụlọ 10, ị na-achụpụ ha, na-achụpụ ndị ọzọ, na-achụpụ ndị ọzọ, ọkachasị ndị akacha emegbu, chụrụ ha chụọ ga na iro, isi ha nọrọ ebe ahụ, mmiri na-ezo ọ na-ama ha, anwụ na-amụ ọ na-eti ha n'isi, ebute nri ama ebunye ha, ha sị ka ha jewe isi mba, ha nọrọ ebe a zawa ụlọ, chewe ụlọ, ihe ga-eme ụlọ si ha afọ na ihe ga-eme ụlọ, mana ndị nọ n'ime ụlọ na-eri na-anwụ ada echeta ha. Ọ dịghị ka ọ ga-aga n'iru mba. Ọ bụrụ asị kwuo eziokwu, ọ bụrụ ebe onye si wee pụta n'echi obodo anyị bụ nsogbu anyị nwere. N'ụdị mmadụ onye na-achị obodo anyị a, o si ka ya chịa n'aka nkwụmọtọ n'eziokwu, na onye ekwu uche ya, na oruru onye ruoro onye, egbebere ugobere Chiziani nwere onye ga-ekwu okwu. Ọ bụrụ na mma n'ezie na akabi eru m dịka esi wee dobe iwu obodo, mụ ama ekwu okwu. Amechi, n'iji tinye ọnụ na-ekwu maka na ajụjụ anyị ihe ajụjụ bụ ajụjụ ahụ, maka na ndị Igbo na onwe ha achịkọtara ha onwe ha ọrụ si na ihe a ka ha chọrọ. Ịrụtụrụ aka na oge ndị ọcha bịara hazie chịkọta ndị mmadụ ọnụ, chịkọta obodo na obodo, ndị Igbo, ndị ugwu, ndị ndịda na ihe ndị ọzọ, chịkọta ya ọnụ na abara ya afa. Mana ịma na ihe ndị ọhaneze, nna ọhaneze na-ekwu ugbu a bụ ka ebido otu a ha si bido ya, ogbe na ogbe ji achọ wee na-atụ ụtụ etiti oge a ha haziri ya. Mana ihe a na-ajụ bụ kedụzi ihe ndị Igbo chọrọ, ndị ntorobịa kwuo si ebe a, ndị otu ọzọ ekwuo si ebe nke ọzọ. Nsogbu ndị Igbo nwere, ya bụ ezigbo nsogbu ndị Igbo nwere, maka na ndị ọ bụ anyị na ha na ndị achọghọ ka ndị Igbo dịrị n'otu. Ọha nwa bụ ndị na-abịa ha bịa ha chọọ ofu onye na-asị na ya so na ndị isi ndị Igbo duru ya, ọ na-eme ihe na-agbawa Igbo obi. Ụmụaka ndị Igbo, ịma na mbụ ndị Igbo abụrụ ndị na-akpọ isi akpọrọ ofu onye n'ala, iwere nke a wee tinyekwuoro na ndị nwa na-asị na ha bụ ndị isi. O nwere onye ị ga-esosote ihe, o nwere onye ị ga-ekwu na ya kwudo ihe ọbụla, ife ụdị omume ha na-eme, ife ụdị agwa ha na-akpa, etu ha si ere onwe ha wee na-ere ana Igbo. O nwere onye na-enye ha nsọpụrụ. Ahụ bụ eziokwu na asị na-enwe onye eso, asị na ha kwadoro onye a ka onye apụtachiba. Mana sikwu eziokwu, kedu onye bụ otu onye n'ime ndị Igbo kịta a ga-asị gị wepụta na onye a bụ onye a ga-eso? Naanị onye mfụrụ a ga-asịsị asị pụta kwụọ n'azụ ndị so ya. Onye kachacha nwe ndị na-eso ya n'azụ bụ Nnamdi Kanu. Ị maara isi ya? Ihe kpatara ya bụ na ụmụaka ndị Igbo, ndị ntorobịa, ọ na-eri ha emeri ihe ndị okenye na-eme. Asị na okenye ama nọ n'ụlọ, ewu ama n'ọgbịrị.
mana ndị okenye be anyị na-emezi ka ọ ga-abụ ha ga-abịa kpụrụ ewu jee kede n'ọgbịrị mgbe ime na-eme ya kpụgbuo ya akpụgbu sef ka ọ nwụọ mana ọ na-anụghị ọkụ n'obi ihe a na-eme ndị be anyị pụta kwuo okwu ịma na n'oge ahụ a haziri Naijiria ewegasị mpawa na mpawa ọkammụta Nnamdi Azikiwe na-ekwuchitere ndị Igbo Awolowo na-ekwuchitere ndị ugwu Balewa na ndị otu ya na-eme na Awolowo na-ekwuchitere ndị Yoruba Balewa na ndị otu ya na-eme na Ahmed Bello na-ekwuchitere mana ugbu a ọ na-afịa alụ ọbịa ka na-ewerezi ndị nwere obi gbara ọkpụrụkpụ si na ya na-anọchite anya Igbo niile na-eso ya Chizi ihe ịma ama m ya ihe mma eme ya onye a bụ mbụ mana ọchịchị na ịbụ onye ndu mgbe anwa abụrụ onye kachacha jide ego onye kachacha wee nwee ezigbo omume na ịkpa agwa onye ihe gbasara ndị obodo na-echu ụra onye amagheri na ọ bụ na ndị obodo eliro onye amalara ụla na ọ bụ na ndị obodo alarụrụ ụla mana ndị kịta na-asị ndị obodo eri na ka ha rie ndị ụmụaka obodo eje n'akwụkwọ ka ndị nke ha jewe obodo oyibo ụdị onye a ka ị ga-eso ebe ọ dị etu a na-asị na ọ ga-enye anyị nsogbu n'ihe anyị na-arịọ Chineke bụ ka onye anyị onye ndu ka m gwa gị eziokwu ndị niile na-apụta na ha bụ ndị na-edu ndị Igbo ha bụ ndị ụjọ akpọrọ bụ mmiri na-ekwu ya ha bụ ndị ụjọ kedu otu onye n'ime ha ị ga-apụtasị na ndị Abuja bụ ndị federal gọọmenti ga-ekwu okwu ama na ọ bụrụ ihe iwu nabatara etu o si wee dị ndị Igbo si wee nọrọ n'obodo Naijiria onye apụta wee kwuo okwu si ha mba na ọ bụrụ ihe iwu kwuru o nwere kedu onye anyị ga-eso ha bụ ndị ụjọ ka ọ bụ na ha akụ na ụba nke ụwa na ha fụkara ya karịa ndị be ha maka na ọ bụ na ịma na oge ụfọdụ onye kwube na-ekwusi ike anọgide abịa rụtụara ya aka na akwa ụlọ ya dị ebe a ụlọ ya dị ebe nke ọzọ na ihe dị eke mgbe nke ọzọ ha ga-abịa nyocha ya ị na-eche na ka ha chekwa akwụ ha oso ka ha na-eme onye abụrụ onye ụjọ onye bụ ezigbote onye ndu onye bụ onye ezigbote onye ndu ihe naanị ihe ọ na-afụ bụ ihe ga-azọpụta ndị mmadụ na-esi n'azụ ọ bụgodu na ọ na-anwụ ọnwụ ada atụ ya ụjọ ihe ga-efunarị ada atụ ya ụjọ ihe a ga-anapụ ya n'aka ada atụ ya ụjọ ihe ọma bụ o nwere ọnụ ọ ga-ekwu okwu ikpụrụgodi akpụba anụ ụlọ mkpọrọ o nwere onye na ebe anwa ọ na-ekwu okwu na-agwa aja na-asị aja ọkwa kpụnyere m ebe a ọ bụrụ sọsọ aja ka m na-afụ ogbe aja n'ihe a na-ekwusi ya ike n'ọnya ka m gwa gị eziokwu Chizian ichere ihe anyị na-abịa ebe a na-ekwu o nwere ndị ka anyị mara ihe o nwere ndị ka anyị ekwu okwu o nwere ndị ka anyị mara ihe na-eme mana kedu ebe ha nọ ka ha kwuo kedu ebe ha nọ ka ha mee o nwere ị ga-ekwuchasị gị ọkwa gị nwa ụjọ ada atụ gị naanị gị bụ onye nwere okwu ngwa na ị ga-afụ ihe m na-ekwu bụ na ndị a akụ na ụba ụwa ịma na asị na ndị akwụkwọ nsọ kwuru sị na ọ ga-afịa ahụ onye ọgaranya ije n'igwe maka gịnị ọ ga na-eche akụ na ụba ọ kpara mgbe anwa ihe ọ na-eche bụ ka ọ ga-esi ka m gwa gị ọtụtụ na ụfọdụ n'ime ndị ndu anya ọ dị nke ọ na-eme ha obi ụtọ ịfụ na ha na-enyoriwe ụwa ihe adịrị ha mma ndị ọzọ a na-ata afụfụ ọ ga-adịrị gị na mma Amechi Ugwuele ọ bụ Amechi Ugwuele ka ị nụchara onu ya ugbu a wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma anyị ata n'aka ji eze biko ihe anyị na-ekwu bụ ka onye ọbụla jikọta ọnụ ka azọba oke anyị ka anyị were n'ofu obi zọba oke anyị na ọ ga-elu anyị aka ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma maka na ọ na-agba atụọlụ ọmala atụọlụ ofe ka ofe isi ya n'ọfịa ugbu a abụ m Chizzy Ani ekelela m Tochukwu dịka o si bụba ihe niile na Kpakpando onyonyo Kpakpando nke zuru ụwa niile ije na YouTube ikiribe ihe niile nke anyị na-eme ebe a abụ m Chizzy Ani ọ ga-adị